mmemme enyimozu Lechi Francis Nweke Anyansi gosiri na ndụ ebiri nke ọma n'eziokwu na ijere mmadụ ozi bụ nke kwesịrị ka emerube ya. Tụtụrụ ọnwụ ya ka ọ gbachara afọ 93 Chief Anyansi bụ onye otu Nsugbe Council of Elders na kansụl ime obodo Anambra East. Ọ rụrụ ọrụ na ebe kansụl na ngalaba dịgasị iche iche gụnyere dịka onye okwupụta okwu nke ndị obodo ha mara dịka Okwube Nsugbe. Ihe dịgasị iche iche ọ hapụrụ wee na mmụọ bụgasị ihe kpatara ndị ezinụlọ ya nakwa ọgọ ya nwoke bụ Chief Florence Anikpe nke Igbarịa ji wee kpebie na ha ga-enye nkwanye ugwu kwesịrị nnukwu mmadụ dịka ya. Ebe Amaka Chibụzọ gara weta akụkọ a ka o si gaa. Chief Anyansi bụ onye akọwapụtara na o donyere ukwu maka ọganiru nke obodo ya bụ Akpalagu Nsugbe n'ebe ndị ọgbọ ya nọ na ndị otu niile o sogasị eme ihe ebe ọ lụrụ ọgụ dịka onye na-eweta udo na-ekwukwa eziokwu na ihe ndị ọzọ dị iche iche. O nwekwara ihe ndị ọzọ ọ lụgasịrị nke kpatara na ezinụlọ ya na ndị ọgọ ya nke gụnyere Chief Florence Anikpe onye Igbarịam ji wee nye ya akwamozu nke pụrụ iche. Ya bụ akwamozu dọtara nnukwu na obere mmadụ na ụwa gba gburugburu. Ọ dọtara ndị isi gọọmenti dị iche iche nke gụnyere onye senetọ na-anọchi Anambra North na Red Chamber bụ Dr. Tony Nwoye na onye na-anọchi anya ndị Anambra East na ụlọ omebe iwu nke Anambra State bụ Barrister Obi Nweke mgbe ọ na-agwazi ndị nta akụkọ okwu ka onye okwupụta okwu nke ndị Nsugbe Council of Elders ya bụ Eze Nsugbe bụ Chief Gabriel Anozie sịrị na ha pụtara n'igwe ka ha kwanyere onye otu ha nwụrụ anwụ bụ Chief Anyansi ugwu ma sị ya jee nke ọma ma kọwapụta na ya bụ nwoke bụ onye na-ekwu eziokwu ma na-akọwapụta ka ihe dị nke kpatara na ndị Eze Nsugbe rọpụtara ya ka ọ bụrụ onye na-ekwuru ha okwu. Otu onye ọgbọ na enyi ya bụ onye nwụrụ anwụ bụ Chief Florence Nwoye kọwara ya bụ Chief Anyansi nara mmụọ dịka nwoke na-aga n'ụzọ eziokwu mgbe niile ma yọọ Chineke amara ka ọ dọta mkpụrụ obi ya na udo. Mgbe ọ na-etizi Chief Anikpe na nwunye ya bụ Chizoba aka n'obi na ndị ezinụlọ Anyansi niile ka onye na-anọchite anya ndị Anambra East na ụlọ omebe iwu nke Anambra State bụ Barrister Nweke siri n'ezie na ọ na-ewute mgbe mmadụ rapụrụ ndị ọ hụrụ n'anya n'okwu ha dị iche iche ka nwa ya nwoke bụ Maazị Okwudili Anyansi na ada ya nwanyị bụ Oliakụ Udekwesili Anyansi kọwara nna ha dịka nnukwu mmadụ onye nke nụrụ ọgụ dịka dike na o ji ume ya niile wee zụpụta ha n'ụzọ eziokwu. Mgbe ọ na-ekwupụtazi obi ya ka ha si wee mee mkparịta dịka ọgọ na ọgọ ka Chief Anikpe sịrị na ọgọ ya nwoke a bụ onye nke hụrụ ya n'anya rinne ma kọwapụta ka o si wee site n'ala wee kuru ya n'aka ma hụ na alụmdi na nwunye ya na nwa ya bụ nke gara nke ọma. Lee Chief Anyansi bụ onye nke akwara dịka ndị Eze Nsugbe si akwa ozu. Mgbalụ dị iche iche, mmanwụ dị iche iche na egwu ọdịnala dị iche iche bụ ihe ndị pụtara ihe na ya bụ akwamozu emerubere. Site na Nsugbe, abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.